Ni afụgo nwoke ọzọ ga-anị ya andị nafa ga-eje gba akwụkwọ na kọtụ n'ụba di na nwunye. N'ọnya bụ ife ha plan gụrụ. Ndị a nwere ike ịgwa unu date nwee ike mịa gwa n'unu date mana ha decide go na court wedding. Papi asị ya na nke a ama mmekene na o nwere ka emie ya sị ya emesizi bịa kpụlụ m ya wee jekwulu mami a wee gwakwa mami a the same thing. Mami a wee tie. Papi a wee kpọọ mami a wee sị amụnụkwala ihe nwa ya na-akọ na ha ma mmekene nke afọ eme na ha ga-edisonie na ya ga-eme nke a na ya ga-eme nke a. Nwa ya nwaanyị asị ya na otogoli o disonulie sisi ya na mami ya gbasara ya yọlọfa agbasara n'ụbọchị afọ ka ha disonulie na o nwere ifefa jizi ya mee na ọ bụrụ na ụgwọ akwụkwọ fọlụnụ wụ ihe bụ nsogbu ha kwụzikwu na ha thank you na ekwugodo ọkọt wedin nke a ga-eme n'ụba this man maka na nwere nne na nwere nna. Ọsị m nne papi ya na mami ya akpawakwa alụ. Papi ya na mami ya akpawakwa alụ. Papi ya sị mami ya na ọ bụrụ na ọ chọọ ya bịa ka o bilu n'ụlọ jụrụ ebe niile na bie na o nwere ife ome ebe ọ ka dị single o sikwa nke ọ pụọ nke. Mami ya wee sị ya ya bịa ka a na-ekiri gị na nwa agbọghọbịa idobe n'ụlọ na nke afọ ama mme o na ọ bụrụ na ị chọọ ka ya bịa be gị bịa nọlụ for the period fana abụọ ga-anụ di na nwunye gbaa nkwụ maka na ife onyelofe bụ na fa ga-anọ na one place till 6 months before nya wee kwete. Ọnya bụ na a ga-eme traditional marriage gbaa nkwụ ya gbaa akwụkwọ ya ka mmadụ if not na court wedding nke a ga-eme. Mami ya wee nye condition wee sị na ya ga-abịa mana that woman ya na papi ya bi na ọ ga-anabagodu since na-emebe gie na ọ ga-anaba na ya ma mbịa na that house. Papi ya na nwaanyị ebili ya na-afọ ha na-ezuzugeri ya ma mmie. Papi ya sị na nke afọ ama mme o na fa agbasago ya nwee right to nwaanyị ọbụla dị ya mma. O wee sị ọbụkwa nọ ife ịchọ ka akpọrọ enyi ya nwoke bịaba na nsogbu adịrọ. Papi ya wee sị na nke a ama mme na ọma mkpọ nwoke bata bie na fa agbasago na ya just chi imeli ebele ka ọ bịa nọlụ ka e wee nụọ nwa ya. Mami ya wee sị o ebele ka ị na-emele m kedu ife ị na-akpọkwanụ m gị hapụ nwa ka ha mee court wedding. Ihe a ka mami ya na papi ya na-akọ back and forth na mami ya ekwetego na ya ga-abịa o kama na that lady ya na papi ya bi ga-anabagodu until emesie ife dị n'isi ya na. Papi ya wee sị na o nwere right ịgwa chụpụ nwaanyị ya na ya na-abọbi and o nwerekwa right ịkpọ nwoke bata na bie. Ọsị m nne o n'ife ji wee weta m akụkọ ọkịta abụla kedu onye ọdụ unu now ka ọnya dị wrong n'ime papi ya na mami ya. N'ihe a na-agwa m ihe a bụ na enyi nwoke ghọta very well maka na ọ pasi tru ife ya na pasi tru na ndị ahụ ejekwe gba akwụkwọ na kọtụ ka a na-agwa anyị ha na ma ọ bụrụ na mmadụ na-abụọ enwere ike ịbịa tugeda ka a wee nụọ di. Ịbagonu nwanne nwoke nọzi obodo oyibo ọ na-elurie n'okwu ndị mmadụ na-asị ya nya nwee ndidi na fa ga-abịa tugeda nye asakwafa anụba di na nwunye no na fa ga-anọ tugeda until nya gba akwụkwọ gbaa nkwụ na fa emeghie na ga-eme court wedding. Ịghọta na nya gwa mami ya sị ya na ekwetego na papi ya bụ nsogbu nya gwa papi ya sị ya na ekwetego na mami ya bụ nsogbu. Papi ya jụrụ na this girl ama mpụ n'ụlọ jụkwa na mami ya ama ndute enyi nwoke wee bịa na ọnya bịa ka ọ nọlụ ka ya na nwaanyị a na-apịta ọgali n'iru ya. Mami ya wee sị na ya ama mmie kedu onye ọdụ unu ka ọ dị wrong kedu onye ọdụ unu ka agha rigolo kịta wee dọbịa vam mgbe onye eje mee court wedding mana fa niile na-arịa anyị emekwenye ma mama nnekwu ya ma grandmother everybody na-akpọ na-ayọ na-akwazi fa na-abụ na-asị ha na ọ dịrọkwa mma na fe nwere ike ime this thing for this girl just once maka na nke nwoke nwere nsogbu ndị ọsọsọ ofe ada. Kedu onye ọdụ unu ka ọnya rigolu na ike gwụrụ. Hai Chineke ndabekwala m ebele marriage ịjụkwa m papa gị bụ nwoke o ịghọta na ya nwanwe ụlọ yes kpọta nwaanyị dị ya mma yes mana mbụlụ mama gị for the period of ịbịa na ebe afọ regardless na mụ na ya na-agbasago ọ bụghị ịghọtago maka na m enwere ike ịma ihe bụ plan fa ọ bụlụgodu na the man kpọrọ onwe my husband achọrọ ipepe m the lady might want to pepper me up ịghọta na and because of that mma mbịakwa o mma mbịa papa gị kwesịrị ịsị nwaanyị afọ nwaanyị omebe gị na-enyi nwaanyị ya jebegodo ntịla agba nkwụ gị ofe abụ my own opinion
Yes, ife a bụ my own opinion ka m na-ekwu maka na ife dị mmadụ mma irido mmadụ mma ịtụ mbọ hapụcha na gịnị ya na-abụ gbasalụ ị kwesịrị ịka na-enye nwunye gị that respect as the mother of your kids. The same thing goes to the woman. Inye na-enye that man respect maka na nna nwa gị ka ọ bụ. Yes, mana ọ bịaza na nke no respect unu na-abụ enwerozi n'ife jikọrọ unu. Yes, mana ọ bụrụ na o nwere ife jikọrọ unu as a parent ị kwesịrị ịchụpụ nwaanyị afọ. Oh yes, ịbọ ngị afọ ama mgbu gị. Ọ bụrụ na ọ ga-egbu gị nya jee na hotel chelu gị. Ọ bụrụ na ọ ga-egbu gị nya jee bie chelu gị ịgbasa ọlụ jebe ebe afọ. Yes, your ex-wife akiara mgbe iji bata na mgbe ijiri bata. Just nye that respect. So na ịjụọ m na papa gị ka ị ga-akwanye ọkụ n'ike ka ọ chụpụ that lady. Ọsọkwa anya bụrụ na ọ gbanye gị ọla aka which you told me na nwaanyị ọ chọrọ ịnụ. Yes, mana ọ nụbe ya. Ọ nụbe ya o. So na ọ bụrụ na ime court wedding ịjụọ m na onye a ga-atụ ụta bụ your dad. Uche m ka m na-ekwukwe. Uche m ka m na-ekwu o. Eziokwu na ọbịa ka ọ bụ na o nwere right mana ọ bụrụ n'iru mother of her kids. Ọ dụrụ oke. Ọ dụrụ oke ma ị jụọ m. Mana unu eji n'ife nkwụ wee judge. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.